ụmụ ọdịnala Igbo ọkwa laịf ka anyị nwere taa. Anyị kwuru m na ihe anyị ga-akụzi n'ụbọchị taata bụ how to unlock family riches. Ọtụtụ ndị mmadụ nọ na-akụ ọta n'ụbọchị taa maka n'ihi na ha emebeghị ihe ha kwesịrị ime. Ọnya ka m sị ka anyị discuss n'ụbọchị taa. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, nkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị tata bụ afọ, a sị na afọ ya fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị na akakaka ya ama anyị na jijiji ya ama anyị. A sị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya, maka na nwa eze adịghị efu na mba, na mmapụ adịkwa na-egbu awọ. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, onye sịkwana ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Maka na nwa aga matarata ahịfịa nwa eze bụ eze. Maka na anyị enwe ụmụ Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. A sịrị ndị ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị ndị na-ege vidiyo. Share the link, share the link, share the link, so that friends and well wishers will join us na nkụzi anyị ji maka ịbịa n'ụbọchị tata. Isiokwu anyị remains how to unlock the family riches. And once you know what you're supposed to do, believe in me, why ụfọdụ ndị mmadụ ji akụ ọta n'ụbọchị tata bụ na ha amaghị ihe ha kwesịrị ime. Ụfọdụ bụ na ha anọghị ebe ha kwesịrị ịnọ. And ịmara ihe ị kwesịrị ịma, believe in me, things that is negative about you will become positive. Mana before anyị gaa n'iru na nkụzi anyị nke ụbọchị taa, before anyị gaa n'iru na ya bụ nkụzi, anyị ga-amakwa ọkwa dị mkpa. Share the link, maka na something new is about to happen. Yes, ọnwa abụọ ọnwa Mee bụ a month of renewal, a month of abundant grace. But it's a pity that people don't really know exactly what is happening in creation. All know God, this month, the entire creation just pour out the blessings. Mana ịmaghị ya, ihe nwere ike notice within your environment bụ na trees around you have started to refreshing up, grow more leaves, become more greener. But I can tell you that is happening to those trees. That is what is actually happening in the spiritual. Ma ọ bụrụ na ịdịgo awaken. But I know it's a gradual thing. Ị bụrụ onye na-eso m, ichefukwana, create time for your spiritual exercise. Under your 24 hours, 5, 10, 15 minutes is okay. It's a good start. When we echi na east, ekwubi okwu. Some of the things that needed to be changed in your life, you must say it yourself. You must speak positivity into your life. You must do declarations. Very important.
After that, you have quiet time, meditation time. Where God is keri ha chokime. Obviously, my follower, and you have not started a quiet time, that is spiritual exercise. Imani ya serious human being. Then now okwa inwere sorry. Okwa inwere ma basalo the upcoming event. I went to Ugochi to na temple. Nke na-abịa na Saturday and Sunday, 21st and 22nd. Is a huge and massive event. All yearly event I never look at na temple. Nke this year can be bigger than last year. Ọ bụrụ na ọnọdụ ị nọ na ya bụ ọnọdụ ị na-akwọta. Ị mara ihe what is happening in your life right now. Would also with ije. Ọ bụrụ na ị ga-abịa Ugochi na temple that day. Come with your petition. Write them down. At least 3 prayer requests. If you come to Ugochi na temple on 21st, we show you the altar, the Bible, the angels field. A big age will just drop at your altar. That's your petition. Then by a kubichoku upon all those requests, prayer requests. Believe in me, there must be testimonies. Nobody is asking for money. You get at that altar, drop your prayer request. Your now have to go again, pray me here. You open a woman, your child drop your request. That is all. Ọtụtụ ndị mmadụ na-asị na ha enwere ego ịrụ ọrụ dị n'ụzọ ha na amụ amụ. Ihe mmụọ chọgodoro determination. Inwe ego ịrụ ọrụ dị n'ụzọ fine. Mana ọ bụrụ na ị nwere ego, you can do something. Stop limiting yourself. This is a great opportunity to present your problem before the altar. Can go out a little bit about that event before I begin a lecture anywhere today. The event about Omola Ajayi na-achụ Ugochi to na temple. Ajayi na-achụ for 14 days. For 14 good days gone on every month. Now, Ogbuefi EZE-ANA na-achụ personal. When I started my calling, I want my ezumezu na nchọrọ idu ude na m chọrọ ịlụ ọlụ a mana achọrọ m ịlụ nke ogbede. Ọ bụrụ na iwe na-eso m na YouTube, chiga asị na my YouTube channel. I started last a year plus now. You get back, you see when I started. You go I with tremendous change. Now everything about me. All the work of my ezumezu. I started this personal rituals every month. 14 days. I just saw I just bunny no ajiputi. Manachu every day in altar for 14 days. The 14th day, I buzie mano where me sarakan de mada beriengo. Mano bi abono nwere ndo onodo ha di nwute. Especially a young man that called me one day. Me I no go mbo ofesi for 15 years, the only son. And I ain't moto nwere. Ono dia we wutem so much. Where you are my ezumezu ka m pụtara ị n'ọnọdụ abalị. Where you are sia keri ihe a nwere ike ime na o nwere ọtụtụ ndị mmadụ nọ ebe dị iche iche na-akọta ọnọdụ ha dịrọ mma. Ụsa nwetara bụ data aja nwa na-achụ kwa ọnwa for 14 days for my own upliftment. Mme ya through the open ka ndị mmadụ na-esonye na ya bacha. Na ndị abụ aja sị na ya bụ aja a ga-ebunye ọtụtụ ndị mmadụ na a ga-create by millionaires. Oh yeah, but I don't na-eso m na YouTube. Maka na YouTube ka ndị m active. All recently ka ihe anyị bịa na Facebook na enwere some of my followers na asị come to Facebook. Don't nwere ọtụtụ ndị mmadụ that cannot go watch me on YouTube. Oh yeah, can do it. But I can assure you that because of the request of some of my close friends, I have decided that I'm going to make a YouTube video.
mmechikwazie ya epost ya na YouTube. So o weburu na ihe mere no bụ na wee ruo na November last year wee mezie open. And since that November, when they na-esonyere every month, they don't fail it. As we speak now, I'm going to book that iso na aja anyị na-achụ kwa ọnwa from now till December. When they outside the country, go throughout the year. Maka na na-enwe testimonies. Eto esi esonye na anya bụ aja bụ forward ya 3 prayer requests. Then he made donation token of your choice to the account. Then I now choose aja every month, every day. That's in my bidoro nyaba aja like in konwa bidoro na 8. Ya kwụsị na 12 na 21st. Give me 14 day. Now na aja that one every day ọbụna ndị niile asonye na nyaba aja. Aga m akpọ for her before the altar and their prayer request. Now ka m megide that 14 that 14 days. Nke ọnwa pụrụ iche maka na ọnwa ahụ eji enwe celebration and festival na Ugochi na temple. Ihe anyị ga-egbu uwe efi iji wee seal that request of those friends and well wishers. Egbuzie efi anwa nwere eme sara kasie masu ya nwere ụdị ihe ama esi kwụsị anwa ndị mmadụ abịarie nwụọ. Then mana ọnwa ndị ọzọ nwere ọnwa mụ bụ eburu ka anyị ga-ekluzie. Mana nke a pụrụ iche ka anyị ji yuzu efi. So ọ bụrụ na ị chọrọ isonye like nke ọnwa May, nke ọnwa June, sorry, you can start on time. Abanyekwana before I mesịa mmemme mma na-asụkwa date nke ha ga-ebido. Mana ọ bụrụgodo na ị chọrọ isonye na keta oke na amara nke ọnwa May, all hope is not lost. Ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị ga-abịawu na temple ma ọ n'inwe onye ọbụla nwere ike ịbịawu na mmemme a na-eme na 21st and 22nd. Ihe ị ga-eme bụ dee ya prayer request. There's 3 prayer requests. Tinye piachie tinye na envelope. Inye onye ahụ ọ bịa je present ya n'ihu altar. Mana ọ bụrụ na ọgụ nwa ya abịawu better. Iru ebe anwa ịdrọpụọ ya yozie ya ihe ọbụla bụ ebumnobi ka anyị ga-edebe bucket ebe ndị mmadụ ga na-atụnye the prayer request. Iyochazie ihe dị mkpa. Then nabazie so ezie na mmemme a na-eme. Ọ bụkwa ndị n'obodo oyibo n'ụkwara ike ise ndị mmadụ ka ọ bịa nọchite anya gị na ya bụ altar submit ya prayer request. Akụziri ọta. Ọ bụrụ na iji obi tiwara etiwa na obi gwepịara egwepịa, ị ga-eketa ihe sokwa na ndị ga-eketa oke na anya bụ saraka ga-eme. Mana because of request, I ga-ahapụ burning of that prayer request. I have born na 22nd, mana from 21st, ndị mmadụ ga na-asọmitie. Ndị bịakwa na 22nd ga-asọmitie. I message them na 22nd I born where. You got ya? So etu a nwere ike isonye. So you are all under my voice na no you are invited. Ogbuefi. Ya bụ o nwekwara ndị ọzọ na 21st ya nwa na ya achụ aja eburu dị iche iche. That is ndị chọrọ ka ha nye Thanksgiving. Ihe mmụọ na-apụ apụ na Ugochi na temple mel ha. Enwe ndị a ga-achụkwara achụcha nke group. Enwezi ndị a ga-achụzi aja dị iche iche n'isi ha nke aka mkpa. Nwere ndị anyị ga-agọrọ ọfọ n'ụzọ pụrụ iche maka na oke ọfọ ga-apụta ụbọchị ahụ. O nwere ndị friends of the temple ndị yi ọrụ ka echeta ha na ịga ọfọ n'ụzọ pụrụ iche. A ga-erotacha ndị a niile. Ọgwa na nwere ihe chọga m na-akpa before they send them message 08057837672 or WhatsApp number. Then after mmemme anwa ị na-abịa come with your friends and well wishers. Ebe nwa ọgwụ afọ anyị kwadoro akwado maka na anụwa event anyị na-eme. Ọ bụrụ na emesịa na 21st ruo na night a ga-agbakwa egwu enwe side attractions. Ọ bụrụ na emesịa na 21st 22nd or continue a ga-enwe light band. My friends and well wishers and the friends of the temple ga-anọkwa n'ụbọchị ahụ. So you are also invited. Ọ bụrụ na ị nwere ike ịnọ na 21st nọ na 22nd fine and good. Ọ bụkwa nọ na 21st ka ị chọrọ ịnọ mana chọrọ na 22nd, no problem, decision is yours. No, na that 2 days
Now 22nd, the more would each check about once in Obasia. The live band can pay. So on nuclear event. It's an anniversary so festival. Totalia. So would the event I may share more than I make good event next year. Because of my followers all over the world. Very soon I will appreciate you guys. By June precisely. Bakongoli Homa Nacho Ime Ugochi to on temple. The Homa Nachime. Yes. So Yabi Homa, they married him. My Zumezu. I did a compana. I will go before I never child this event. The Homa game. This him and this in Dane all over the world. So we celebrate together. Then na June, some of my followers get water you only the teacher. Senakamuwa EZE-ANA. So for you to qualify, share our messages, comment, invite friends and well wishers. We are taking notes of all the fans' activities. It's a way of supporting our fans. I think last month we gave some token support to some of our friends. They petty businesses, about 5 of them. Now on June, I gave me queer. Tabi he was a 10. Kaya ba a topic I do makabia. Topic I do ebia. How to activate the family riches. Nkebe isiokwu bụ na ọtụtụ ndị mmadụ na-ata afụfụ n'ụbọchị taa because of ignorance. Listen and listen good. I will tell you some rituals you will be doing. Even if you don't have money, don't tell me that your problem is that you don't have money. But I insist that he is equal to the man. If what is happening in your life is not palatable, is first. Exactly where your problem is coming from. It cannot in a gun easy, now so easy. Or there are man born ojebe or ignorant. Because our Hosea 4 says, my people are suffering because of lack of knowledge and lack of vision. Even water, how things work. Your vision is not well articulated. What are your aims? If you are not aiming right, you cannot achieve right. So what I can tell you that why some people are suffering today is because of lack of foundation. They don't have good plan. He who does not plan is planning to fail. I normally like to use myself as an example. When I started this journey, go and check my videos like the year 2020, last 2 years. You will see tremendous change. Yes. Even from my name, you understand. That 2020, my Facebook name is Ugochi to oraifite. From that Ugochi to oraifite, my name graduated to EZE-ANA Ugochi to oraifite. When you also EZE-ANA. For me, also EZE-ANA, more fala. Ogbuefi ndị niile chiri ọzọ na oraifite efi ụmụnna m efi ọsọ aka gba aka nchiri Ogbuefi afa wee graduate to Ogbuefi EZE-ANA Ugochi. Minus that, physical things, material things, wealth increases. If you are my followers like last 2 years, you will be a witness. So what I'm telling you is what that already worked for me. And trust me, is a tested, perfect
method and system that works. I'm not telling you fairy tale. I'm not telling you what it look like. I'm telling you the secret method of success that I have tested. I have already practiced it. If you are my follower, you will be a witness that look, something great have really happened in my life. So, if you don't like what is happening to you right now as we speak, or you don't like your account balance right now, what you must begin to do is, first of all, whatever problem you see, and my word on family me, Alpha is spiritual lab. Or the to Madison lab, no one had the occasion. But somebody cannot pay his or her bills, the person is totally sick. Believe in me. So, and when somebody is sick, the person will look for a solution. Probably consult a doctor or visit hospital. The same thing is when your spiritual life is nothing to write home about. Abanankete. Makadonya banankete kwerekwe. Ikwerekwe no no do no. You okay. But if you don't like what is happening to you, ebasiafa. Or don't I don't know for them mother that won ebasiafa. They born no. They ebasiafa and they did not do the work, that the problem will triple. It will only triple when ebasialafa you do virtually nothing. Something that they ask you to do is not to start doing the work if you don't have money. No. But you need to start to elevate the game. To start doing something consciously. So that even the spirit truly now one have really make up his mind. To his or her root. But what is hindering him is cash, finance. But somebody here was there make go some more truly. Don't tell me it don't happen. Because when I started, I don't have all the money. Yes. To the glory of Almighty. Every morning I don't ask for my daily needs. If I'm praying now, I don't ask for to be a millionaire. I ask to be a billionaire. Because then they wanna have a billionaire. So I ask for me a billionaire. I ask for a go meji pindu, a go meji zoom, a go meji when you're my siblings, I can go meji mogo, a go meji basi called in an ego. That is what I'm asking for. Very soon, my evangelization, I want to take it to social media. My method is what I want to tell you. And that is the secret of activating your spiritual, your family riches. I was not born with silver spoon. I was not born in well-known, wealthy family. My late father, during his time, he did not build upstairs. But today, EZE-ANA built a duplex. Even you, he will surpass the achievement of your fathers. Because Nana goro foko mohakaha. And we can tap it, you can activate it. And how to activate is what I want to tell you now. The next day, create a time for spiritual exercise. You must have a time. Time out here, watch pornography. Time out here, watch news. That's why you watch gossiping and the rest of them. My dear, trace the east. 4 corners of your room, one side face the east. If you don't know how to locate east from your house, come outside in the morning. Any side the sun is rising from is the east. Then go inside your house. 4 corners of your room, one side face that particular side. That is the east. If you can build an altar, build an altar. Let me tell you how to build an altar.
because that is how I started. The first thing I did is I built an altar. That can be altar in my room. That's why I started. Don't tell me that no. I place a table, small table. What is small table? Not sack and name is altar. We will altar with the east. It's some part of my room. But white. Just a yard. So not that I can and the water without white at one at my altar. Manamaki hinam no, Nana Benham. A Joros in Jekutawaja. Lotaria? Manobruna, nay no number tracker. In Werike, you need a small pitch, a small sand from Benda. You know that won't keep better. Put it in the altar. Then what is needed there is a stick of candlestick, so that you will be lighting a white candle. Any day you want to lighten that candle, you say that Tata, yeah, lighten up this candle. Let them lighten up your life. Let them lighten up your environment. Let them lighten up whatever you are doing. Work of your hands. As this candle is burning, let it be a burnt offering. As this candle is melting, let every negativity in your life, let them melt away. You light it up. Na akebe a ga-enwe ose ọjị alligator pepper. N'aka nri a ga-enwe nzu na edo, maybe powderize ya ọ dị na obere cup. Ọ bụrụ na ọ ga-ekwe gị weta obere efere flat plate, weta nzu, tinye nzu east, west, north and south. Dobe ya n'ihu that candlestick. Jee chọta ego n'ọnụ uwe ego ka anọ. Ịchọta ego na ọbụla na-achọta ọnwụ na 100 naira, chọta ya 4 pieces, ọnwụ na 200 naira, nke ọnwụ n'otu ọbụla na-achọta 4 pieces. Edebe ya ebe ahụ, ego a dị ewepụ ọnụ uwe sị ha na-atara tabado gị ego, ha kpọtabado gị ego. Like in my altar, in my room altar, I have assorted kind of many notes, currencies is there. But in my temple, I have 1,000 naira note 4. That is there. That money I may work you. Now, anytime you are quiet hour, you go there, you lighten up that candle. You must require your meditation for the time, you off it. You will go to incense to add up better. But only when it's okay. He gave me you to obere plate or obere pepper. The veneer. We will lose one in our poor in a man's way to answer Maka. Chimbia mans, you can get chimbanzu, dance ancestors, manus, morning them nas manus. But I go always move morning as a man's. He got to be seen much poor the patient. Oh, never I will get toward vision of one and a patch, nobody home. Oh, more, say I know what I at all, Jim, at all go. Ditch at all morning, was most morning as at all morning, dim at all more. Then they know no cookie away doing where I look all men cannot walk. He got to cha to half a pokuha. That day after he watched our altar, Gamma was here to get in name daily. He said here particular time, put your phone in alarm. Particular time now worrying Ghana, he hope would name. Happy your mother now, Bogodu Gompron Cornabo, J. Bangwa. He got over her, it is virtual. Got over her, he got to chaloha, he to half a. To cha half a, you here will be. Your child here will be. He said, I have become career hatch or key man. Career hatch or key man. Your Talia? Maybe why you are career hatch or key man. Was young Kate, listen to your inner being, the IT teacher intuition. We start telling you something. Oh, when case again, believe in me, all the innovations, all the work, all the things I'm doing and the renewal. I'm doing in Ugochi temple. That is where I normally got the inspiration. Let me get on a temple.
watch I in church to have a way in church, a bazam the listen. They will tell me something. And in Cabez, you could and be no maybe I be done for here. Like right now, we go to one temple. I ain't well on chow and favor. I look at around. I ain't well perfume. Favor perfume. Yes, I ain't well anointing oil. Natural damage with a favor. I ain't well favor powder. I will so many other sacramentals I know. Mano more na be agwami asemu na ihe a nchọrọ elu ụlọ to ne ihe ngeti n'ime ya. You got that? That is the only way you guys dey water inspiration. Ka bụ ofu. Ihe ọzọ na-achọ gwa gị eme ka I activate ya the inner strength and riches that ben nagi. Ka bụ godo the altar. Nke bụ ọ bụ na agbasiala gị afa wee review ihe ga-eme. Ihe afa na review lobo ka ị mara ebe nsogbu wede si abịa ka mmakwa atụ maka ndị ma nkuzi mana nna like ihe ọmụmatụ ichefu ihe nkwuru cheta ihe mma na atụ. Example, ọkwa ị mana ọ bụrụ na ijere ụlọ ọgwụ wee sị na ede hypertensive ma ọ na inwere diabetes, then agwa gị the kind of habit, the lifestyle you need ide bin ma ọ bụ ụdị nri ị kwesịrị ide eri by ordinary by mee ịkwụsị iri ihe sugar ma ọ bụ iri nri ọbụla contenụrụ ihe a sị geri na ga aggravate like ịkwụsị ịṅụ tea ma ọ bụrụ nwere ọsa because ọ nwere gas, ịkwụsị ịṅụ mmanya, then ịkwụsị iri ihe ọbụla nwere sugar asị m ihe ọbụla nwere yes maka na ị nwere ọsa ịkwụsị ya. For diabetes asị gị kwụsị iri ihe ọbụla nwere sugar si agwasị ahụ ụmụ ihe ị ga-akwụsị nke bụ eziokwu na ịkwụsị ya na iteki those things. If one of those your problem will start to go down, the pressure will start to go down because you are no longer fueling them, giving them more strength. You have not solved the problem. You have not as in cured them. Yes, you have not cured them, but you have already withdrawn from giving them more strength for them to keep getting stronger. The same thing is what is happening to you. Mgbe agbasịala gị afa ịmalụgo na chi onye ụwa gị kwesịrị na ị ga-echukwu ya, ịmalụgo na ndị iche na-agba ụgwọ, ịmalụgo na ngwurube nna gị bụ ngwuru ebe emeburu nwaanyị bịara ije di ma ọ bụ nwa ọgbụgba, ịmalụgo na ndị mmiri gị na-atụghị anya n'aka. Let's work on these things, these 4 items now. Ọ na-emezi isi chi onye ụwa m onye ọbụla ịbụ biko kwutoro m ya nabata gị ka nwatakịrị na-akụ nne ya n'ihi kwetagoro ị ga-esi ya mana na ị nwere ego ya biko ya nabatara dịtụ aja ị nwere ya bịa ma nzu ya ma edo tụọrịa nkwụ ọkụ wee yụọ ya sị ya biko onye ma elu gị amara ka ị nweta ego na ịnweta ego n'ihi akpọtụkwara nya bụchi onye ụwa ya na ị ga-egburu ya anụ siere ite. Nke bụ eziokwu na site obi a tiwa na obi gwepere egwepụ iji ya you will see different. The same thing ka ị ga-emekwara ndị ichie. Do you know that ihe were ọjọọ wee sị na o nwere mmụọ na ngwurube nna gị na-ebiri na-ebutere ụlọ nna chi gị azụ simple na ihe ga-eme ịnara obe nna gị were ọjị weta akwa ọkụkọ Igbo, iweta akwa ọkụkọ Igbo ezie n'anyanwụ. Ọ bụrụ na o nwere ebe a dọrọ ana ngwuru na be nna gị bido ebe anwa, mana ọ bụrụ na o nweghị zie n'anyanwụ wụsị aja na be nna m na mmụọ niile eniri nọ na ana ngwuru, mmụọ niile akpọtụ na ana ngwuru na ndị nna nna aha ndị enyi na mmụọ niile na-ewe iwe ndị emetọrọ ya na-emetọrọ ha mma ha biko iwu nụ dajụọ n'iji akwa ọkụkọ Igbo were eze ha iwe na akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ wee sị anyị ka mmiri akwa na-ehunye n'ala ka iwe ha niile zaa na ana ngwurube nna gị na ọ ma jụwa ụlọ oyi na ọya egbowu n'ọkụ iweta akwa ọkụkọ anyị igbochi chọọ ihe dịka 6 inches nail kwụọ ya n'ọnụ ya ọkpọpuo ya were akwa ahụ
tinye n'ala kudo ya n'ala ka ebe ahụ kpọpụrụ akpọpụ dị n'ala fọrọ mmiri akwa ga-eji nwa na-edeba n'ala mee nka ọ bụrụkwa nna ngwurube nna gị imechaa ya then ihe ọzọ ị ga-eme bụ iwere ọjị wee yọba chi gị yọba ndị a na yọba ndị ichie ebe nne na ndị ichie ebe nna yọba ezigbo mmụọ niile gị na-asụ yọba mmụọ ọbụla ndị nna nna gị ha mere agreement with mmụọ niile akpọturu na be nna gị mmụọ niile ndị niile nwụrụ anwụ ndị enyi na be nna gị mmụọ ọbụla iwe na-ewe ha biko iwe ha zaa biko na ihe ị mara ama gị na-enwe nwata na-asa ahụ n'afọ na ụmụ ihe niile ndị a na-emaghị maka ya ha biko ka iwe ha dajụọ iwe yọba ha etu si wee dị gị yọba ha nneeto ikwuwe nneeto siri wee ikwucha isi ha biko n'ọha ka ị wetara ọjị a ha biko ha kwe ka na ngwuru ha ekwere ka na ngwuru adịgbuo ogo na ọ bụrụ nwoke nwa nwoke ịyọcha ya were ọjị a debere ha saịdị ebe anyị debere akwa ịwana ya awasị ha jiri aka ha wa ha jiri aka ha kee n'ihi kwetago na ị ga-alụ ọrụ niile dị n'ụzọ ma na itiri echi ebiburu ọkụ na ọ bụrụ na ha meghere gị ụzọ na ị ga-abịa mee ihe ị kwesịrị ime maka na onye kwụ ụgwọ o ji nwere onwe ịyọcha ha nka ihe ọzọ ị ga-emezi bụ ana m agwa step by step how to activate it. Don't be lazy. You don't have money. Then wherever you don't have money, don't start going to rituals because all the bag and the cannot do it free for you. Yes, even if you come to me, I will collect money from you. However, when was decide to some discounts, but only the bag free. What are you? Makana does not even permit you to be doing free work because in alone the mother free. You may we can do a for therefore I will so the bear go. Man, about simple things you can do yourself. I still insist that 60% of your work, spiritual work, can be done yourself if you are in the right place. Maybe in Nigeria. You sorry. I'm not gonna allow you. Mechanic limited. Is what you can do there. My own in Nigeria, maybe you know Ben Nagi, he allowed those automobiles 50% of them yourself. Almost any day I would be alone down. Now, my one try. Now, here, Mel, Imessianda, because of only going in double. Mobuna, I didn't want to at all. One, avoid having multiple sex partners. It brings around and nurture. Makamadi na proof. The type of only name is only only careless life, and therefore only they pay attention in cleansing. So, if we or your women have only one sex partner, then of course, you will only what about alcohol gliss. Kata akana alcohol gliss in well here above 5 lips. What are there? 5 or 4 lips. Ijidiaka. Na steam yanwa bia make asini na ekochase kobo ebu ni na be yes aka nwe kama yeru chane na ta ni na ekochap any otu abuna there's just may as if na that your room may as if ni na ekocha all the cobwebs otu abuna otu ni na onya ka ni ekochap ta imecha ya iwetu aka gị e bia make as if ni na asa ya room that is in the air rurana. And as I was more is all the rooms. 4 corners of your room is a good day. And as he now towards the door, open your door wide. Not like you as a patata. The kid as a patata. Imechaya, you get to for cook this to the yak. Manobo never done in a town, you want to cook this. Opening with broom. We're also urging where to charge the broom. So 12 not the broom and on a can out of time. Imechaya, you get up your wall. Go that your broom, turn a room be. Then as up or twobona, or no cobweb bobona, any or two or a wobona the negativity nebuta, or Chinonia king a cochapta. If you look at aqua, just that air, and as up with over water, to mother. Yaki, is up with chain at all, then yours he gave me choose or jump on. You do so jump on, you don't on closer to your mouth.
kwube negative things chọrọ si ka ọ na-eme na ndụ gị, kwuo ihe ndị chọrọ ka ọ na-eme. Jee na one corner of your room kwụsịa, wetakwa mkpụrụ n'ọzọ tinyekwa ya n'ọnụ, kwukwa ihe chọrọ ka ọ na-eme na ihe chọghị, kwụsịa na the other corner. Wetakwa fọ ọzọ, kwukwa ihe chọrọ ka ọ na-eme na ihe chọghị, kwụsịa na the other corner. Wetakwa ya n'ọzọ, kwukwa ihe chọrọ ka ọ na-eme na ihe chọghị, kwụsịa na the other corner. Ịfụnanya wụsa gị na four corners of your room. Ọ bụ na ibi nwere room and parlor, ịma na ị ga-emekwa na all the four corners, both parlor. Ije weta nnu, obere nnu, wụsacha na all the four corners. Na-asị na any negativity ọbụla, na nwere any unclean things, and be it germs, be it anything that can stand the power of the salt. N'ọnya ka ị na-emeta na bido tata n'ihe na ị ga-abụ nnu n'obi ihe ụtọ, na onweghị ihe ọbụla esiri weta adụ nnu ga-atọ ụtọ, na bido taa n'ihe ụtọ ga na-eme n'ebe ị nọ. Were wụsa four corners of your rooms. Believe in me, ime ihe a m gwara ọfụma, ị ga-afụ changes. Mgbe ọbụla gị na onye ọbụla mekọrọ, mmadụ ya not legally married to the person, were ose ọjị mkpụrụ ịnọ tinye na mmiri, ị na-awụ mmiri na ahịa na-asị na awụchapụ otu mmadụ, otu nwoke gbara otu nwaanyị gbara. Ọ ihe ị ga-eme, ihe ka ị ga-eme. Imechazie nke anwa, na-agọzi ọfọ a na-agwa gị for 21 days. Ka esi aga ọfọ for 21 days bụ iluo nwee time iji aga ọfọ, dee 3 ya prayer request na maybe a fuskap, were ego 100 naira 200 naira kpụrụ ịnọ depending the 4 market days, tinye n'ime that fuskap, pechie ya, debe n'altar. After 21 days, mana ọ bụrụ na ị nweghị altar, pechie ya, tinye na wallet gị ma tinye na akpa gị for 21 days. Ọ ga-adị ebe ahụ. Ị na-aga ọfọ gọcha for that 21 days. You wepụta that 4 note dị na ya. That 4 note is ihe aja, ego aja. Ị ga-eke real beggars, 4 different real beggars. Uruzie akwụkwọ ahụ ị dere that ya prayer request, tinye n'ihe dị ka efere mbara, ịmụnye ọkụ, olesịa, efopịa the chaff n'ikuku. Gatara ya, then were ego ahụ na-aje kenda ya. Do this, it work like magic. Ọ bụrụ na imebi ya, ị ga-afụwa testimonies, ị ga-afụwa ego. Ihe na-agwa gị ya simple rituals, dị very cheap. Ị nwere ike ime ọnụ onwe gị. Ị nwere ike ime ka ịfụba ego, ịfụbazie ego. This rituals does not stop you from doing your work when you start seeing money. Then if we start seeing money, echefukwana ije lụọ ọrụ mmụọ dị n'ụzọ gị, maka na onye kwụ ụgwọ oji o nwere onwe ya. Then ọ bụzie na iji ego iji alụ ọrụ, agbasịalụ gị afa, bido tụkwaba ihe dị n'ụzọ gị. Tụpa aja owu dibịa na-alụrụ ọrụ. Mana mmadụ lụọ ọrụ for 3-6 months, ifro changes, biko change onye ọzọ. Ịghọtara ya? Yes. Ọ pụtara na onye a na-alụ ọrụ adọrọzikwa ike, kama na o nwere onye ọ bụ ọrụ ya na ọ bụ nnọọ nya ga-ekwubiri gị okwu. Example, mmadụ na-enwe the same problem nwere ike ijekwute the same dibịa. Problem nke ofu onye adị solve, kpọrọ problem nke onye nke ọ dị solve. Ọ pụtara na ike dibịa adago na ọ bụ ike onye akpọrọ ọla abụrụzi. No, ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye ya ekwubiri okwu udo obi wee dị. So mana ọ chọba ọchọta onye ọ ga-abụ okwupieri okwu rụọ ọrụ ọrụ chedị mmadụ. Ịghọtara ya? Now, ihe m nwa mere mgbe m bidoro, agwara m ezumezu mụ na ha so na mgbe a natago full time n'ihe niile mere mmebi na mma emeju ya. Mbido medo ihe niile nna m, ọ wata nna m, my late father n'ụlọ, wee sị ya nna m na ọ bụrụ na onye m ego, mbido kpọwata nna m n'ụlọ, na-ebido na-egburu ya na every month mgbuori ya. Wee sị ya na ọ bụrụ na onye m ego na mma enibere ya efi, onwe ihe ndị banya na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Akwụsịgo ya like 7 years ago, okay, 9 years ago now. But last year, Easter Monday, wee sị na onye m ego na mma abọrọ ya efi. Nke bụ eziokwu bụ na every month m na-egbu nna m otu ụbọchị ọkpasie dị nte n'ebe kpọwatara n'ụlọ ọrụ. Nye time sha inye m ego mfu ego ole dị etu a, bido oge dị etu a n'oge afọ 500,000 na mma egburu gị. Nke bụ eziokwu na nna m that before that day ego karịrị ego abịa.
kpọọ ụmụnna m gbuoro nna m efi ndị mmadụ gbutoro mmanya gba ọsọ ndị mmadụ na mmanya katọrọ kpatago ka nna m obiri m ego wee sị ka m mechapụ ihere ị mụrụ na ihe dị your success and your wealth is from your root. Activate them. Can call you here na bendor before call you na family. One lady money ama. Wasem na dear no kata boy has for no reason. Today said that dear brother I'm going to Imo State. Back. Yeah, they are no. Ayo ye no ye anoju. Ya no do we no 3 months work adero. Ya ma ko ni here as name work. Ya gboro n'ilo mata ọ bụrụ na nwere ihe a na-asọ nsọ ya asị na ya emegide nwoke a ịma na nwoke a bụnatara ihe ruo ndị ya ebewa akwa wee were ọchị jebe n'ebe enyiri mpe ya wee sị ya nna m ọ na o wutere gị n'obi ọ na-akụtụ gị n'obi na adaghị nwaanyị na di ya gwanatara ya na ya nọta be nnu abịa for 3 months now ọgọcha ọjị apesha akwa were ọjị a wee tọwado ndị were pe n'ili wee na kpụrụ wee sị na abalị anwa ka ebe alọta mpe ya na nlọ mpe abịa na nlọ wee kpọta ya sị ya nwa m ebe si na jide ya aka si ya sobe ya sobe mpe ya na nlọ anwa ebe ọdụ ya fụziri onwe ya bụ na ngwurube di ya na ọ bụ ya fụziri ewu na nna ya nwa kpọ ya na wee kpọọ nna di ya afọ ọ na-ada akpọ ya mgbe nna di ya dị ndụ maka na mgbe anụ nwatara ya nna di ya dị ndụ mgbe ahụ wee kpọọ nna di ya wepụta n'ime nlọ anwa kpọọ ya Mr. Oke nke ọzọ ya ọsị ya ọkpọkọ ya ha na okene etu ha si ekene o wee sị ya n'ọgụ nwa mgbe a bịara ịnụ nwa ma n'ọgụ nwa ka m kpọnyere nwa ba n'aka mee ka unu ba nwa ya o werezie aka ya nye nna di ya na nla ahụ wee tata ha sikere ụdị ihe nlọ dị ha ya gbara nkịtị olu chọrọ nwa mmụọ ntu ya ji lọcha nla ya na ndị di wee nyara moto si Abuja bịa si ya nwaanyị wee bụta ihe ka a nachiri Abuja na-eto aka ya dị esi wetisi ịtara onye kwuru na mmụọ adị afụ ụzọ ihe kpatara na ị na-enweta testimony wee na-ayọ with not convincing mind ka ngwa nke mere na be m agwara m nna m na binye m ego na chọrọ ilu duplex ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị mgbe m na-achọ iru maka anyị nwere ana mọchị dịbịago ebe mma na anyị nwe ka anyị si economize land ebe m lụrụ obi na wee ebe m chọbụrụ elu ụlọ elu mana enwere etu nsi wee set the plan ụlọ bụ na that plan ụlọ ga-aga beside my father's grave mana ọ bịa nwee argument between the exact point ebe enyi my father maka na mgbe a nụchara ma enyicha my father enwere any mark emere dị ya ebe m na point aka the very close to the wall ebe mgbanye ebe m mechazi ya gbaa fence now mana my mother and one of my brother na-asị mba na m enwetachọrọ the exact place na ọ dị ka na m gosi wepụtakwa aka obere maka ebe m bịa jiche na ebe ọ dị eji nwere blọk this mere rectangle just blọk nkịtị ka m bịa mere rectangle that's na ebe my grave my father nọ and wee sị na ndị ịgba foundation na foundation m ga-esi beside that my father's grave bụkwa exactly ebe ahụ my mother na-atụ aka na ọya abụọ na ebe ahụ ka ihe dị na ọ bụrụ ebe ahụ m point mụ a insisted na ha enweta the place na mụ nweta the real place anyị na-azụ ya however ndị kpụọ blọk wee sị nna m na mma akpọ 3,500 blocks before m bido dị ụlọ be 4,000 blocks na mma akpụ ya na mkpụcha ya na mma ebido wee were ọjị jee ebe m kpọtara nna m n'ụlọ wee gbu ya uju oge ọba wee sị ya nna m na rụcha na etu nsi wee chọkwuru na asị wee gaa na one of the foundation wee abịa n'akụkụ inyi mana m kwuchara ihe a ozugbo adada na-akpụcha blọk mam ini my father wee je gbawa taizi ọdụ mmadụ bịa na be m bịa gwa gosi m ya wee gbawa taizi etu a ebe etu aga sketi na-esi adị gbawa like that gbawa beside ebe m melụ the sign of which na ebe m mere the sign abụrụ ebe ọ nọ na ebe o mere sign wee ebe anwa nchọpụrụ itinye foundation so ihe nna m gosiri m nwa m ọ na-achọzi n'ebe nọ n'ebe aka nọ immediately I for the sign ọ bụzi mmadụ sị m bịazie mezie the sign ebe ahụ because na mbezi sign ahụ ebe ahụ firuzie na the land at a legal less na my own measurement therefore changezie pattern ụlọ mma arụzi wee butezie ụlọ ebe ụlọ dị kịta ịghọtara ya
onye si na mmụọ adị afụ ụzọ ọ maka na ịmaghị agwa m nna m gwa ndị ichie si ya na ọnwụ na ha bụ onye mere too much money lụcha my duplex ya ha were ewe mere m New Year mere m my birthday December 1 na mma lụrụ obi standard obi nke bụ eziokwu na ha mere ya nke bụkwazi eziokwu na m rụrụ ha standard obi the best in my village gatara ya so obi eji amatụ ịghọsịa ya so ihe ọbụla anyị yọrọ ha ha na-eme yotago ihe ọbụla anyị yọrọ ha ka ha na-eme last year ana m ji ihe nchọ ka m gwa gị even ka m to motivate you to ịma na ọ na-eme ji onwe m ama last year I asked them in the year 2020 nzara my call ka m gwara gbanye ezumezu na m chọrọ ụzọ ihe tọ ya mere m ụzọ ihe taa na m ma eso ha na mma abụ the last man standing ọsọ ya bụgo na the whole world jụrụ na ama eme ọdịnala mmemme ọdịnala utu obi m niile na all the ezumezu all the strength all the anything my knowledge na mma eji wee gbasa ozi ọdịnala si ana nchọrọ moto kemgbe asa na nchọrọ ichi ọzọ Eze-Ana ọchụ Eze-Ana abụrụ ọzọ ụmụazị ọzọ a na-ele n'ala ọ bụ na ị nwere ego ketọ si ana m chọrọ duplex as my birthday gift mgbe m na-ekwu okwu ihe ndị a 200,000 na-atọwara m mana nke bụ eziokwu bụ na mgbe m nyochara ihe a 3 months m ji wee nyocha ihe a pịa moto bịa another 3 months moto ji wee bịa nchi ọzọ bido ichi ọzọ na June megide mmemme dị na na July mechaa July 18 etuwe m ugo dịka Eze-Ana mgbe a na-etuwe m ugo dịka Eze-Ana wee sị ma ya ezumezu na ọ fọrọ nke ịtọ yọl na nke ịtọ yọl bụ na nchọ that December bụ just less than 6 months away from ụbọchị nchiri ọzọ na m chọrọ a duplex you know it sound not possible but believe in me nkwucha ya asị na ya eme nwa ọjị asị m na ya eme like play nchichi ọzọ na July 18 mana before nchichi ọzọ ahụ enwere m like 5 million naira dị na akaụntụ mgbe sị na achọrọ m ilu ụlọala ihe nchọrọ ụlọ elu and that ụlọ elu the design na budget go over 20 million naira for that ụlọ elu with the furnishing and everything in there with the standard of the house that actually was ready. And then chọrọ ya alụ dị ọrụ bụ ndị Togo because now how we deliver within the short time ha sị m je mee foundation ndị bịara ụbọchị nchiri ọ dị ka afọ the foundation believe in me under 3 months and less than 4 months arụcha una before November arụsị gị na-echeji December 1 a ga-emepe ya si no miracle ihe mma everyday je ngụ ọfọ si ndị mụ na ha so na akaụntụ m si ewepụta ego a na achọrọ m ka ego gwụdị ahụ na achọrọ m ka anọgide one day a si na afọrọzi ego eji alụ ụtarị ya ha mere ya ego na-abịa lụcha una December 1 mmepe ya gba ọfara ọ dịkwa na my YouTube channel ya afịa ụfọdụ some of my friends na Facebook nọkwa ya emesịa mmemme ahụ o welu dị standardize emesịa mmemme na 2021 olu na 2021 ka m na-emesịa wee sị ha for imezuru m ihe a ha m yọrọ ha na obi anyị dị n'ebe anyị si pụọ obi akwatụrụ akwatụ ofu onye riri eri kwatụrụ akwatụ na mma alụ ha modern obi in gratitude to show appreciation today ebe na obi Eze-Ana Ugochi ya afọ obi standard obi nlụrụ iji wee kene ha na first of this year 2022 ka m mepere data obi ihe gburu wee fi na abụ ofu efi iwu nke eji wee atatend ndị mmadụ the second efi iwu nke mkponyere ụmụnna mana before that 31st o nwere new year message nye na 31st January 31st December 2021 against 2022 some of my friends jekwa na my worry ka nwee ike fia m ịma ihe m mere wee yọọ ma ezumezu na 3 things were my prayer request for this year. 1, I said my prayer request for this year when I'm sure in a factory. There is a beverage factory. Yes, if I can name pure water, yogurt, and the rest of them.
Yes, now you're pure water factory functioning and bottled water the rest of them this year. Okay, boy. Sarah actually a moving duplex, a fast automobile. Gabo, Missini Miaputa, the manas or the Biamuta. That is what in charge. Not a imagine a Jaffa. Natalia? Now we don't can't keep one. Okay, Tom. What's her? Neo Sanchon. Bo Hanyemo is Boni Yaka. As you all know, as a divorcee. Now, I want to now settle down. This threats can hear. But believe in me, by the end of the year 2021, as we speak now, for January, for February, they gave me money. We just go on over 2 plots. Even look pure water company now. I'll also go the whole company, the whole pure water company. MS go all the machine installation. EZE-ANA, it is your Apple. Okay, approved with NAFTAC number. Even my trademark name is already out. But I gave the production make a squad. The production name of the proposed pure water or middle table water. Now, I'm going to go trademark that one to secure that one. Middle table water. Now, of course, the second trend in your body moving automobile, a moving duplex, and the Oninyaka. So now the 2 remaining things. Now, I can tell you from now till June. Now, the money has to get me queer. But how as I tell them, I said they do. And they talk about the again, you will share my own personal life to you is Kemaro no Buni. Great time to activate the family world. Call fund this one, he can call funding Nana Hagoni Sigi, Wombian Miss. But then Nana go for you home again. No more higher Kaha, you can go at the inclusive. Now, if that were for Haga, Gonisia, Isigi, Bongwa, I've been on a measure, something is wrong. Is way kitchen. Maybe what then? Obru no ni so. Ni so nya idea for results. Change your mentor is allowed. He gets woman agaga. Follow who know road. You know what? Now, the way to success is recognizing your ancestors, build your spiritual strength. Oburu imo kite, oburu igwo ogwo abroad na. Ebe no Ugochi to na temple, adema alu okite, mu ase dibe nwere mo okite. Adema alu kuru mmadu okite. Mana agwara m ndị mmadụ imezi ihe dị n'ụzọ gị. Ihe niile mụ na-eme dịka onye nchụaja bụ mgbacha alụghị afa amara m ebe nsogbu dị. Echukwa ụmụ mmụọ so gị echukwacha ha akpọzie ha si ha ngwa onye ụnụ nwoke echukwago ụnụ ngwa gọzie ya. Ha gọzie gị efuwe ihe. Ọ bụrụ ịgwọ ọgwụ onye ọra na-asị gị egwu oke itere egbughị egbu. N'Ugochi tụwọ na temple anọ m na ịgwọ ọgwụ kama ihe nji aga bụ arụsị. Arụsị na-egbu mmadụ. Nji aga bụ arụsị. Arụsị nwere nsọ. Yes, arụsị nwere nsọ. Ọtụtụ ihe ndị nna asọ ya asọ ya nụ. Ịkpọrọ onwe onye ọdịnala ma ị ka na-eje ejekwu nwunye mmadụ ịma ọ na ya nọ serious. Ịkpọrọ onwe onye ọdịnala. Yes. Mana ị ka na-ejekwu nwunye mmadụ. Ịma ọ na igboro onwe gị. Ịma ọ na onwe onye ihe ejekwu nwunye inwe problem. Ịmara. Imuchazi onwe gị chọba onye ya asị na ọnya na-eme gị si na ọnkụ gị ma ọ na-agwọ ọrụ ọgwụ. Bụrụ ọgwụ agwọrọ mana ọra ọtọ na onye mere dị too much. Bido taa chụkwaba ihe dị n'ụzọ gị. Bido taa chigata to ya root. Bido taa wapụ anụ ndị ichie ọjị. Ka ngọzi na ọfọ ndị ichie gọrọ n'isi gị rukwana gị aka. Wepụ aka n'ihe ọbụla bụ mpụ na ọtọnọ.
wepụ aka na ịkwafu ọbara. Blood is thicker than water. Don't mind onye ọbụla na-akwafu ọbara now. Maka na afọ onye a ga-ata ata in future ka ọ na-epi. There is no justification in ịkwafu ọbara whatsoever. You are not permitted. Wepụ aka na unnecessary wickedness because it never help you. Because whatever you sow is what you will reap. No shortcut. Galatians 6:7. Ezigbo onye ọdịnala na-asọ nsọ. Ezigbo onye ọdịnala ka ngwa nke bụ eziokwu. Ọsọ kwere ya bụ na nwunye mmadụ ga-enye m ụwa niile. Ga-enye m ego niile na Nigeria. I'm not interested, please. I'm not interested. Because why? Alụsị m na-asụ ya nsọ. Dọtara ya? Alụsị na-eju na temple na-asụ ya nsọ. Ka na-alụsị ọdịnala. Ke bụ anyị chiri m ọzọ ana. Nwere m ike ime ya. Mana gịnị ka anyị fụ today? Ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị agbara ọrụ ma ọ bụ asụ ma ọ dibịa na-abịa na-edina nwunye mmadụ onye bịara ka ịlụ ọrụ ya ọrụ. Ime ọnụ gị na-eme ọtọnọ. Ime dozie etu a ịgbalụ ihu ọrụ gị. Ịgbalụ ihu ọrụ gị esi na mmadụ na-eme gị. Onye mere ibie gị na-eme onwe gị na-agbalụ ihu ọrụ gị. Ịchọ onye nọ n'ọdịnala na ọya ọfụma ka nka na n'ọrụ a dewude apụpụta ihe. Ọ bụrụ ka anyị mee ihe no bụrụ gbata anwụ echi no. Sụrụ sana ka ndị a na-agọzie gị maka na a na-agọzi mmadụ. Ya gazie ịchọ ịda wọchị nkụzi anyị na-akụzi n'ọdịnala sendịelu m meseji na YouTube. Ihe eji nweta na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Na Facebook ị ka enweta m wutu Ugochi tubelu oraifite. Ọnwa ajụjụ ma ọ bụ ihe ọbụla ịchọrọ ka nkọwara gị ma ọ bụ ịgbara gị family bi ma ọ bụ ọrụ mmụọ ọbụla sendịelu m meseji na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ekenena m friends and well wishers ndị niile na-ekene anyị n'ihe niile anyị na-eme na-amasị na ndị niile sonyere anyị n'oge a. Asị m share the link. I really appreciate you all. Ndị niile ekenela anyị na ndị niile ihe anyị na-eme na-amasị ya gaziela ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Dịka onye nchụaja ekwubie m okwu n'isi ụnụ si na ihe ọma ga-ebido mebere ụnụ n'ụga na anụ ga na-alụ ka ọkụkọ na-erikere elefant. Onye chụgbara ụnụ ga-ada. Onye checha ihe ọ ya eme ụnụ ya ma onwe n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa ise ya gazienụ. Share the links. Thank you.